Igbo kwenu, kwenu, kwezueno, ndewono. Ana m ekelekwa ndị nwoke, na-ekelekwa ndị nwaanyị, na-ekelekwa ụmụaka. Ana m ekele onye ọbụla. Ya dịrị unu na mma. Aha m bụ Lolo Nnadozie. N'ụbọchị taa, ana m ewetara unu ihe ọmụmụ n'asụsụ Igbo. Ndewo. N'ihe ọmụmụ nke taa, anyị ga-aga ịkpọ afa ọtụtụ ihe gasị ị nwere ike ịfụ n'ụlọ ebe a na-ebi na ọkwara n'ụlọ ebe a na-alarụ. Anyị ga-ebido na ihe a na-akpọ ime ụlọ ezumike. Ime ụlọ ezumike nke ndị oyibo na-akpọ living room. Kedu ihe bụ ihe ahụ ị nwere ike ịfụgasị n'ime ụlọ ezumike nke ndị oyibo na-akpọ living room? Ofu n'ime ihe ị ga-afụ n'ime ụlọ ezumike nke ndị oyibo na-akpọ living room bụ igwe onyonyo. Igwe onyonyo ya bụ telivishọn, TV, telivishọn, igwe onyonyo, igwe onyonyo. Nke ọzọ ya bụrụkwa akpati okwu. Akpati okwu nke ndị oyibo na-akpọ redio. Akpati okwu. Ọzọ bụrụkwa ntụ ọkụ. Ntụ ọkụ nke ndị oyibo na-akpọ hita. Hita. Ntụ ọkụ. Ntụ ọkụ. Ọzọ ya bụrụkwa ntụ oyi. Ntụ oyi nke ndị oyibo na-akpọ air condition. Air condition. Ntụ oyi. Oche. Oche. Oche nke ndị oyibo na-akpọ chair. Oche, chair. Tebụl. Tebụl. Tebụl nke ndị oyibo na-akpọkwa tebụl. Tebụl. Tebụl nke ndị oyibo na-akpọ tebụl. Elekere. Elekere. Elekere nke ndị oyibo na-akpọ clock. Ihe ọzọ ị nwekwara ike ịfụ n'ụlọ bụ akwa mgbochi. Akwa mgbochi nke ndị oyibo na-akpọ curtain. Akwa mgbochi, curtain. Akwa mgbochi, akwa mgbochi. Ihe ọzọ ị nwekwara ike ịfụ bụ ekwentị ụlọ. Ekwentị ụlọ. Ekwentị ụlọ ya nke ndị oyibo na-akpọ telefon. Telefon. Ekwentị ụlọ. Ndewo. Ama m na ị na-amụtakwa. O nwekwa ihe ị chọrọ ka anyị gwa gị ka esi akpọ ya, denyekwara anyị ya na comment section. Denyekwara anyị ya n'ihe edemede comment section. O nwekwenụ nke unu si asụkwa ya n'asụsụ unu. Ịma na Igbo na-asụ n'olu n'olu. O nwekwe ka unu si akpọ ya dị iche na ihe m na-akpọ ya, dekwara anyị ebe ahụ ka anyị ncha na-amụkwa. Ndewo. Ihe ọzọ ị nwekwara ike ịfụ n'ụlọ bụ ụzọ. Ụzọ nke ndị oyibo na-akpọ door. Ụzọ. Ụzọ. Ihe ọzọkwa bụ ihe eji agbachi yanwa bụ ụzọ nke ndị Igbo na-akpọ igodo. Ndị Igbo na-akpọ ya igodo. Igodo, ihe mgbachi ụzọ. Igodo. Key. Ndị oyibo na-akpọ ya key. Key. Igodo. Key. Igodo. O nwekwara ndị na-akpọ ya ihe mgbachi ụzọ. Ndewo. Ka anyị banyezie n'ịkpọgasị afa ihe ndị nwere ike ịfụ n'ụlọ ebe nlarụ nke ndị oyibo na-akpọ bedroom. Ime ụlọ. Bedroom. Ime ụlọ. Bedroom. Ma ọ bụkwa ime ụlọ nlarụ. Ịbata n'ime ụlọ ebe a na-alarụ ụra, ihe izizi ị ga-afụ bụ akwa. Ihe izizi ị ga-afụ bụ akwa. Akwa ọ pụtara gịnị n'oyibo? Bed. Akwa nke ndị oyibo na-akpọ bed. Akwa. Ihe ọzọkwa bụ akwa nsachi akwa. Akwa
nsachi akwa, akwa nsachi akwa nke ndị oyibo na-akpọ bedsheet, akwa nsachi akwa nke ndị oyibo na-akpọ bedsheet. Ihe ọzọ ị nwekwara ike ịfụ bụ ohiri isi, ohiri isi nke ndị oyibo na-akpọ pilo, ohiri isi nke ndị oyibo na-akpọ pilo, ohiri isi pilo. Ihe ọzọ ị nwekwara ike ịfụ n'ime ụlọ ebe a na-alarụ ụra bụ oriọna, oriọna, oriọna nke ndị oyibo na-akpọ lamp, oriọna nke ndị oyibo na-akpọ lamp. Ihe ọzọ ị nwekwara ike ịfụ bụ ugegbe, ugegbe. O nwekwara ndị na-akpọ ya enyo, o nwekwara ndị na-akpọ ya enyo, ugegbe ma ọ bụ enyo nke ndị oyibo na-akpọ mirror, mirror, ugegbe, mirror. Ihe ọzọ ị nwekwara ike ịfụ ebe a na-alarụ ụra bụ kọbọdụ uwe, kọbọdụ uwe, kọbọdụ uwe nke ndị oyibo na-akpọ wardrobe. Ndeewo, eji m aka na ị na-amụtakwa ihe nke anyị na-eme n'ụbọchị taa. Ngwanụ ka anyị gaa kpọgasị afa ihe ndị ị nwere ike ịfụ ebe a na-asa arụ nakwa ebe a na-anyụ nsị, ebe a na-asa arụ nakwa ebe a na-anyụ nsị nke ndị oyibo na-akpọ toilet and bathroom, ebe a na-asa arụ nakwa ebe a na-anyụ nsị. Ụlọ ịsa arụ, ụlọ ịsa arụ bathroom, ụlọ ịsa arụ bathroom. Toilet, ụlọ mposi, ụlọ mposi, toilet, ụlọ mposi. Ọ gịnị bụ ihe ndị a ị nwere ike ịfụ n'ime ụlọ ịsa ahụ na ụlọ mposi? Ị nwere ike ịfụ ogbo, ogbo, ogbo nke ndị oyibo na-akpọ sponge, ogbo, sponge, ogbo. Ị nwekwara ike ịfụ ncha, ncha nke ndị oyibo na-akpọ soap, ncha nke ndị oyibo na-akpọ soap. Ị nwekwara ike ịfụ atụ, atụ nke ndị oyibo na-akpọ toothbrush. Ọ bụrụ n'ime ụlọ, ọ nwekwara ndị na-akpọ ya atụ osisi, ya bụ nke eji osisi were mee, atụ nke eji osisi were mee, atụ osisi. Toothbrush bụ atụ, anyị na-akpọ ya atụ n'asụsụ Igbo, atụ, toothbrush, atụ. Ị nwekwara ike ịfụ ihe ntacha eze, toothpaste, ihe ntacha eze, toothpaste, ihe ntacha eze. Ị nwekwara ike ịfụ ihe nhicha, ihe nhicha. Ọ gịnị bụ ihe nhicha? Ihe nhicha n'asụsụ oyibo, ihe nhicha n'asụsụ oyibo bụ mop, mop, ihe eji ehicha ụlọ, ihe nhicha, mop, ihe nhicha. Ị nwekwara ike ịfụ mmiri, nke a bụ iwunu, ị ga-afụnuri mmiri ebe a na-asa arụ makwa na ebe a na-anyụ nsị. Ọ gịnị bụ mmiri n'asụsụ oyibo? Mmiri bụ water, mmiri, water, mmiri, water. Ị ga-afụkwa ihe nhicha arụ nke ndị oyibo na-akpọ towel, ihe nhicha arụ nke ndị oyibo na-akpọ towel. Ị ga-ahụkwa n'ebe a na-anyụ nsị n'ụlọ mposi, ị ga-ahụkwa akwụkwọ eji eficha ike, akwụkwọ mficha ike, akwụkwọ mficha ike nke ndị oyibo na-akpọ toilet roll, toilet roll. Ị ga-afụkwa efere mposi, efere mposi, efere mposi nke ndị oyibo na-akpọ toilet bowl, toilet bowl. Ị ga-afụkwa efere nsacha aka, efere nsacha aka, efere nsacha aka nke ndị oyibo na-akpọ wash hand basin, efere nsacha aka. Ị ga-afụkwa ute mficha ụkwụ, ute mficha ụkwụ, ya bụ nke ọ na-abịa ịsacha ahụ ịpụta hicha ụkwụ gị na ya.
ute mfiche ụkwụ footmat. Ndewo, ejiri m aka na ịmụtara nnukwu ihe n'ihe nkụzi nke ụbọchị taa. Biko marakwanụ na Igbo na-asụ n'olu n'olu, ya mere aga m achọkwa ka m mara ka gị nwa si asụkwa ya n'asụsụ nke unu. Onye ebee ka Igbo, dere anyị ya na ihe edemede comment section. Kedu ka unu si akpọgasị ihe ndị a? Denyekwara anyị ebe ahụ ka anyị ncha na-amụtakwa. Ya dịrị onye ọbụla mma. Ebe a ka m ga-eweta ya na njedebe n'ihe nkụzi nke taa. Ụbọchị ọzọ anyị ebidokwa ebe anyị kwụsịrị. Ndewo no, ka ọ dị. Ebe ịma na-ara egwu afọ ime aka, asị na-egbo kata ide na ọkwapụ mgbe oluwa ka nke n'ebe odo